bụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye oru ụtaba n'afọ ụmụaka ibe m ndewonu ke ka ife ọmụmụ ụlọ dị ọmụmụtakwara ife kụziri ụlọ na akwụkwọ unu ejekwa ozi ọfụma ịma na oge egwu ọnwa bụ oge na-abụ anyị jesie ozi niile anyị nwee n'ụlọ ma ịsa efele na ịchụ mmiri ma ịrụ alụmalụ enyekwa anyị n'ụlọ akwụkwọ anyị apụtazịa gwuo egwu gwa akpa nkoro gwa onye nne n'anya n'azụ ife anyị na-adị egwube n'egwu a na-erika kpọọ ọga gbaa mgba anyị wee nyere arụ anyị aka ịma anyị na-egwu egwu ọbala dị na-arụ a na-agbatịsị anyị gwuchakwa egwu anyị akọrọ na akụkọ ifo nke anyị ga-akọrọ ụnụ bụ maka nwaanyị dịkwa ime ọzọ nwaanyị a wee dị ime wee jebe ọfịa ka o jee kpaa nkụ wee ruo wee fụ akwa wee were akwa wee naba mana ọ mara na akwa eke nọdebe ife onyonyo nso ka ịfụ ife eke ahụ meziri ya ka mgbe ọ na-alụsicha anya bụ akwa wee rie ya na eke wee gbagharịba ị ga-agazi ịchọ ha mana ebe ha zosiri ezo unu edosigo ngakụwa na
Wele nwaanyị dị ime wee jebe n'ọbịa ka ọ kpata esi ọ bụrụ na n'ibe m na-ekwu wee jebe n'ọbịa ka ọ kpata esi unu mara ọbịa ka anabata ọ bụrụkwa n'oge ugbu a eji stovu esi nri na mgbe anwa bụ n'ime ọbịa ka a na-aba akpata nkụ anata emekwu ewe wuo ite mara ọ na-ejiri nwe okwu ewu ite ebe nri eji ite wee si mara onye mụnụ na-agbanịkwa nwaanyị ahụ wee jebe n'ọka ọbịa ka ọ kpata nkụ wee si ebe o jere ka ọ kpata nkụ wee vụ akwụ mara ebe a na-akpọ akwụ wee vụ akwụ eke ndị eke yiri akwa mana ọ mara akwa ibe ọ bụ ọ bịa meghe enye vu akwa malụ mma akwa amụma ya mma n'anya rinne mana wee kpokọcha nkwụ ya jụchie enye wee chịkọnyọ akwa eke akwụ ọ na-ewe tụkwasị na nkụ wee buluba niile wee naba wee lusie n'ụlọ wee butuo nkụ wee wubi ite oyi wee wuchie ite wukwu akwa wuchie akwa akwa rie nri wukwu akwa o lichezila akwa o meezi mgbe na-abụ eke nwe akwa wee bata wee chọọ akwụ ya ọzọ ọzọ akwụ ya ọ bụ na akwa niile eke yi o nwetụ ka ọ o weziri wee kuru ụmụ ya ihe ya na-ekwelu m bụ akwa ndegene akwa ndegene eke wee kpụrụ wee bata na akwụ ya ọzọzie akwa niile wee tibe onye bịalụ n'akwa eke onye bịalụ n'akwa eke n'ọdụ dị ịnyịnya elụmọ mkpọ ebulu elụ nwa na-ekulu ụmụ nwa wee bụ na akwa anọ nwaanyị anọ ugbu ha niile nọ na-abịa bụ okwu wee sago okwu a bụ nnebe na-ekwu ya akwa wee nọ wee chọọ nwaanyị ahụ lile akwa wee na-asị ya nwaanyị imi inugo nwaanyị imi inugo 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 na nne mekuru mkpọ ebulu mekuru ụmụ nwa ee alụ eme nwaanyị wee tie si kedu isi obi akpara ya nwaanyị gbagharịba maazị bụ onye eme ekwe anọrọkwa n'ọbịa ibe ọ nọ na-etigheri and eke bụ nnukwu eke ọgba nke na-agba ọkwụlụ ọtọ ọ dịka ụlọ numalịa ebe numalịa eke ọgba
ka anyị na-akpọkọ nwa anyị eziokwu eke na-agwa unu ibe bụ na-adịbe n'oke ọhịa ọ chọọ igbu anụ ọkwụla ọtọ ọgbọ n'oyi tiere oge eke ya ka nwaanyị achịla akwụ ya wee nnu wee jegbuo eke wee na-achọ akwụ ya na ụmụazị ya ma nwere nwa ya eke wee welu usoro onu abụọ nụ wee chọrọ ụmụazị ya na-abịa nwaanyị anọkwatazi akwa ngwa n'ụlọ si na nwaanyị dị ime eke wee chọgide akwa ya chọgide akwa oluo maazị ibe ọya aga owebikwe wee tiwekwe onye bịalụ na akwa eke bịalụ na akwa eke ọdụdị ya mgbe ebulu na-ekulu ime inugo inugo emekube bụ ọdụdụ ịnyịnya mgbe ebulu na-ekulu nwa mgbe a na-ekwuzi ibe eke elubego nso maka na ọ na-eso usoro ụmụaka nọ n'abụ nwaanyị a usoro si anụ onuba usoro a na-achọ chọgide bata ụmụ nwaanyị na ụmụaka n'oge obi n'oge gboo nọ na gbagbaba drọ nwere ibe dịka ụnụgbamba n'ọnụ akanya ma okwu ka a na-alụ mgbe alụ ụnụ ajụ nwere nwe bụ ụnụ ajụ ebe nwere ụmụ ala na-akpọ ụnụ ajụ ndị amara ya ofu mbọsị egosi m ụnụ na-ajụ etu o si adị o nwere ebe ndị oyibo na-akpụ ya mana agbara anaghị na-asụ oyibo o nwere ebe ndị oyibo na-akpụ ya ma nke a duruo so eke wee bịagide wee bata n'ụlọ abụ na-adịa m ya bana o wee gụọkwa egwu ọzọ onye bịalụ na-akwa eke onye bịalụ na-akwa eke ọdụdị ịnyịnya mgbọ ebolo na-ekulu ụmụ nwa o wee nọ n'abụ nwaanyị wee zakwa ụzọ wee sị nwaanyị ime inugo nwaanyị ime inugo inugo nne m ekube m ọdụdụ ịnyịnya mgbe ebulu nwa na-ekulu ụmụ nwa eke wee tii n'ụlọ a n'iwo na ọnụma wee bata nwaanyị ime mara ibe keme ụwa makwasị nwaanyị agwọ mapụ onye abụ ụmụ anụ niile na-esi n'abụ nwaanyị agwọ ekpeta okolo ụmụaka ya iroba agụ ụmụaka ka anyị hapụrụ nna anyị ka ọ jụọ anyị ajụjụ gbasara akụkọ ọ kọrọ anyị. ụmụaka kedu onye ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ akọ? ezigbo nwa ngwanala na ya ọ sị nọ ka anyị na-abụ ezigbo ụmụazị ngwa onye ọzọ ụmụazị ụmụaka ibe nwaanyị na-agwa anyị ma nwanne unu ọsị ibe ị na-amara isi ya ewekwana ya ibe ọ na-abụrụ idebele ewekwana ya. Kedu onye ọzọ ya ka ọkwala anyị ibe ọ mụtara n'akụkọ a? Ya bụ oge okwu a ka ọ ka na-ekwukwe na ọ bụrụ akwa ọbụla ịfụrụ iwelụta anya bụ na ọ bụrụ ibe ọbụla ịfụrụ iwelụ lie na ajụ elie kpatara eme gịnị ayala aya awee nwụọ ajụ elie kpatara aya anwụọ
o nwere onye ọzọ nwee ike ịkọwa na nkenke ibe ọ mụtara n'akụkọ niile ndị a? Ihe mụtara bụ ọ dịghị m izu ori. Ọ sị na ọ dịrọ mma izu ori, ọ kwuru na ife okwu ọ dịrọ mma izu ori, ya bụ na ọ dịrọ mma mmadụ ịpụta were ibe ọ na-abụrụ ya debelọ. Ọ dịrọ mma izu ori, ori adịrọ mma. Onye zuo ori a na-akpụ ya ọtọ n'oge gboo, were nkirike ezi onye n'olu na-akpụrụ ya kpọkpọ ịgba n'abịa. Unu fụrụ akaja a na-eme onye zuo ori na ori adịrọ mma. Anjụzi ofu gị anyị achịkọ. Nwaanyị ngwa. Ọ dịghị mma na mmadụ zuru oke. Ọ sị na ọ dịrọ mma ọ bụrụ na nne na nna anyị ezie anyị ozi ka anyị jụ. Ọkwa okwutere ya? N'ikpeazụ unu niile zatachara ụjọ ajụrụ unu. Unu mana ibe a na-ekwu ibe bụ anyị ka a na-agwa. Ọnụ bụ ụmụazị ha na-agwa iji ama atụ. Ọ bụrụ na ị na-aga n'ezi maka ụmụaka na-atụtụ ego. Ụmụaka na-atụtụ ego n'ogologo ezi. Ọkwụrụ mana ọ na-abụ ụmụaka tụtụziela ego fee efue na n'urugu ya. Onye tụtụrụ ego edebere na mmadụ na-ewere ego debe n'ala malụ ụma debe ego jezie n'ime ọbịa na-ede ka nwata ka amala onye ga-atụtụrụ ya. Onye aka ntụtụ ụmụazị nnefa na-azụrụ azụ ịbịazi atụtụrụ ya ije nyụbalụ mmadụ ego na n'urugu ya. Kwe na okwu na-ara anyị ya ma mụ na agbanụrụ unu na-atụtụzi ego n'ezi. Ya bụ na ọ dịrọ mma ịdị na-atụtụ ibe. Mkpụrụ nwaanyị nụnwa olu si n'ọbịa kpata nkụ wee vụ akwa ọ na-abụrụ ya debere. Akwa m anya mma o wee kpolo akwa. Ajụrụ ajụ elie na-ebute ayara aya arụrụ. Ọ bụ na okpolo akwa na-ajụ mmadụ na-ekwe na-akwa ya chịtara aka asị ya na-akwa eke akata afụ onye sịrị ya na ọkwa akwa eke ka ikporikwe ji ewụsa na ọ bụrụkwa anụ oriri mana o buru ya jee zoo n'ụdị na ya abụtawa ụla wee sie ele a wee rie nye wee na mmụọ. Ya bụ ụmụaka onye ọbụla fụrụ ife ọ na-abụrụ ya nwe ya ebitukwara ya aka. Ibe ọbụla ọ na-abụrụ ya igwe elikwana ya. Ọ bụ na ịbata na be unu wee pụta wee fụọ anụ ọkụkọ machara mma mana ọ bụrụ nne gị gwara gị n'ọibe a ga-eri eri. Nna ya gwara gị n'ọibe a ga-eri eri kama na ịbata afọ a ka ọ na-ekpuchi ya efele. Ọ bụ na igwupe anya gịnị ka ị ga-eme? Onye ga-agwa m. Gịnị ka ị ga-eme? Ikpuchi anya azụ chebezie gịnị? Ichebi ya ma ọ ma ị gị bata ịjụ ọnya ọngị debere ibe okwe etu a. Ya bụ na ajụ elie na-ebute ayara aya aṅụrụ. Ngwa daalụ na ọkwa nwere ife unu mụtalụ. Ngwa daalụ. Ụmụaka nne nwekwa aṅụle. Kedu ka egwu ọnwa nke tata dị? Nna ya ọ bịakwa? Ọ kọrọ anyị akụkọ ifo? Kedu onye mụtara ife na akụkọ ifo ọkọ? Iwere ifu ị na-amara ebe o si emere ogene adịrọ ọfụma. Kedụkwa ife ọzọ? Izu ori adịrọ mma. Ị na-aga n'ụzọ ọ bụla ịtụtụrụ ego. Ọ sịrị ị na-aga n'ụzọ wee fụ ego mmadụ ka ọ dị n'ụzọ ga-emekwana gịnị? Gaa tụtụkwana ya maka ọ bụrụ gịnị ịrapụ ya ebe a na-agalụ onwe gị. Etu a ka ndị be anyị etu a ka anyị si abịa n'isi njedebe n'egwu ọnwa nke izuụka anụnwa. Izuụka ọzọ na-abịanụ anyị ga-apụtakwa egwu ọnwa ọzọ. Kwa izuụka kwa gịnị? Kwa egwu ọnwa. Kwa izuụka kwa gịnị? Kwa egwu ọnwa. Anyị ya na-atụ swel na-akpọ ga na-elecha
onye o were iwe mee gịnị ọbịa solo anyị na-eme gịnị na-egwu egwu ọnwa kedu ifu na ya gwa ụmụaka nọ n'ụlọ ndị ya sịfa gịnị fọmee ka fa na-apụtakwa n'egwu ọnwa na anyị na-amụta ife na gịnị kedu etu fa ga-esi na-apụta ha ga na-anọdebe onyonyo ha nso wee na-ekiri anyị bụ ndị na-eme ya bụ gịnị egwu ọnwa ka ha mụta ife na aka anyị ụmụaka